Welcome back to my channel. Let us look into parts of the body in Igbo. Parts of the body in Igbo. We are going to split them into parts for you to understand them better. Ka anyị leba anya na akụkụ ahụ anyị dị iche iche. Anyị ga-akpọ ha afa n'ofu n'ofu ka ọ ga-abụ na ị ga-ahụdo ha ama nke ọma. Ngwanụ ka anyị bido. Let's start. Number 1 is eyebrow. Eyebrow. Nku anya. Eyebrow. Nku anya. Eye. Anya. Eye. Anya. Ear. Ntị. Ear. Ntị. Nose. Imi. Nose. Imi. Mouth. Ọnụ. Mouth. Ọnụ. Tongue. Ire. Tongue. Ire. Hair. Ntutu isi. Hair. Ntutu isi. Teeth. Eze. Teeth. Eze. Chest. Obi. Chest. Obi. Arm. Aka. Arm. Aka. Hand. Aka. Hand. Aka. Leg. Ụkwụ. Leg. Ụkwụ. Foot. Ụkwụ. Foot. Ụkwụ. Neck. Onu. Neck. Onu. Ngwanụ ka ọ dị n'oge ọzọ ka emesienụ ndị nke m. Bye.